azụ mụnya tala mesaza nwule onye buru ibe ya buru kụwa gara gara kụwa gara gara no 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 kụwa gara gara Hekilemugo. Ikeregwu Nsukka na doka danwunya, mikeregwu daroke daranwunya n'obudo. Ya bụ na ijekọnụnụ maka ikeregwu na doka danwunya n'itushigashon abegba baneri. Ha bedo na-ekwu do ibidu he n'etite dị na-eshinu. Ha bụkwa na dukwa mmo. Ei. Ha bụ sọsọ nwatakịrị nụmarụ n'okpuru ucheze ya kpuchawuru echere na ọbụga ya egota wuru yibe ọ magụ na ya kpucheze kpumuchawuru kpumuchi ihe ndị ọzọ si eze maọdụ na ala nọ n'ebe eze na ọjị ya eru enọmọya eru itego na anụmọya eru narị ndị igwe ile nọ na Nsukka sadide karụmọna ekele m no maọdụ na amagọ m n'okpuru ucheze ya kpuchawuru ote ngwere ya kama na koro arụmaji na-etu ugo ma arụmabala na-etu apịa ma gbenuwe ntezi anya meka ogbenye jide Chineke Chidebere Nwidoka gadajogu ha degara Nsukka ha donado nwaha megirelechi nwa nwata nwotohiyo nwuna dekengere jebi nwa arụmanidabụ na ngwongwo ekele mo ndị Igbo Nsukka ile ndị gara mụ na doyi ndị na-ege gara mụ na redio na telivishọn Facebook WhatsApp Instagram ndị nọ n'ụlọ n'ọfụ n'obodo oyibo adegara Nsukka ekilun asịrị m gwa ya gamatirenu m na ekanarịa ohihe na-ekwe meluno ekilenu m na-ekele atụkulere ojimiri nara m nya kpere pa aṅụ mmanụ onwunye ma ya anu bo yoro kun yono mama yakanu kan kamu na mu yoju yo no futara wa ba gbushi oriri ya wusho